All right, ndị Igbo ibe m, unu abọọla chi. Ngwanụ ka anyị gakwa n'iru. Mgbochi ume. Chetakwa na anyị mere ụdị ume. Nke anyị mere ụdị ume nke gara aga. Nke ugbu a bụ mgbochi ume. Mgbochi ume n'olu bekee a na-akpọ ha consonants. The consonant sound. Mgbochi ume. Mgbochi ume Igbo dị 28. 28. 28. They are 28 in number. That's if you remove all the vowels from the ABD, from the alphabet. If you remove all the vowels, the remaining ones are mgbochi ume. They are consonants. That means if you remove the 8 vowels, just like we learned in the other series, if you remove all the vowels, the remaining ones are called the consonants. The consonants. And they are B, Ch, D, F, G, B, B, Gui. Sorry, Yi, Gui, Gui, He, Je, Ke, Pi, Qui, Le, Me, Ne, Ngi, Ngwi, Nye, Pi, R, Si, Shi, Ti, Vi, Wi, Ye, Z. Okay. Ka anyị gakwa ọzọ. Bi, Chi, De, Fi, Gi, Gbi, Gui, sorry, Yi, Yi, Gui, He, I, Gui, He, Je, Ke, Pi, Pi, Qui, Le, Me, Ne, Ngi, Ngi, Ngwi, Nye, Pi, Ri, Si, Shi, Ti, Vi, Wi, Ye, Z. Ekekwara ha ụzọ abụọ dịka ekere ụdị ume. Ekere ha ụzọ abụọ. Mgbochi ume mkpị. Mkpị means ndị ahụ gbara abụọ abụọ. Mkpị 2. Mgbochi ume mkpị na mgbochi ume nge, those that are not in pairs. Mkpị means those that are in pairs. They are in pairs, like chi, they are in pairs, you can see. Ndị ahụ gbara abụọ abụọ ka a na-akpọ mgbochi ume mkpị. Mkpị. Chi, gbi, lee ha, sorry, lee ha. Chi, gbi, ghi, gwi, pi, kwi, nwi, nye, shi. Ndị ahụ gbara mkpị ka a na-akpọ mgbochi ume mkpị. Ha dị ole? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Ha dị 9. 9. Ndị ahụ gbara mkpị a na-akpọ ha mgbochi ume mkpị. Ha gbara mkpị. Ka mkpọkwa ha ọzọ. Chi, gbi, ghi, gwi, pi, kwi, nwi, nye, shi. Na ndị gbara ofu ofu ka a na-akpọ mgbochi ume nge. O nwekwara ihe ndị ọzọ na-akpọ ha, mana ihe m ji wee mara ha mgbochi ume nge. Ha gbara ofu ofu. Aha bụ bi, de, fi, gi, hi, je, ke, le, mi, ni, ngi, pi, ri, si, ti, vi, wi, ye, z. Ka anyị gụọ ha. Ha dị ole? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19.
iri na itoolu. 1 2 3 sorry 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. You see, 19 in number. And they are single. They don't go in pairs. Okay, now let me take these sounds one after the other so you know how to use them and how to pronounce them very well, because some people find it difficult. If you want to know how to write Igbo very well, just note how many G's you have there. We have 4. 1 2 3 4. That's G, we, E and we, G, we, E and we. 4. Now we have 3 K's. K, kwe. 3 K's. K, kwe. And we have 4 N's. N, nye, nwe, nye, n, nye, nwe, nye. N came in 4 places there. And then we have just she there. Now let's know how to pronounce this thing one after the other. Some people find it difficult to pronounce. It's very easy. Practice makes perfect. Just keep practicing. B, b, very easy. B, bata, bata, b. Chi, chi, chere, chere, wait. Chi, chinonso, chinonso, chibuike, chidimma, chika, chukwu, chi. D, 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 derem. Write for me. Derem, d, de, d, d. F, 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 fanye, f, fanye, put. Then g, g, gawa, g, g, gawa, go. B, b, banye, b, banye, b, mbagi, b, b, b. Ghọta. Ndị mmadụ na-aghọta kọma nke ọfụma. Ha na-eche nọ nke abụọ ha abụghị otu. Nke abụọ hapụ, hapụ. Nke abụọ ghọta, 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 ghọta. Nke abụọ gwi, gwi, gwam, gwam, gwi, gwi, gwi. Nke abụọ hapụ, ghara. Nke abụọ ji, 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 yam, ji. Nke abụọ kedu, kedu. Kpi, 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 kpakpangolo, kpee ekpere, kpi, kpi. Kwi, kwi, kwere, dịka ị na-akpọ Q n'olu bekee. Kwi, kwere, kwere. La, la, la. Ma, ma, ma. Mụ na gị, mụ na gị. N, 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 nne. Ka m gakwa ọzọ. L, lee, lee. M, m, m. Mụ na gị. N, n, nne, nna, n. Nni. Ndị mmadụ a na-aghọta m nka. Nni nke a nwere kpọm n'isi ya. Nni, nni, ṅụa, ṅụa mmiri, ṅụa. Nni, nni, nwi, nwi, nwanne m, nwaanyị, nwi, nwa m, nwi, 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 nwa m, nwaanyị, nwi. Nye, nye m, nye, Onyinyechi, nye m, nye, nye, nye ya, nye ya. Pi, pi, pata, pata. R, r, rapụ, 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 rapụ. Si, si, sie, sie. Shi, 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 shi. Ọshịgịnị, ọshịgịnị. O nwere ndị ọ bụ olu ha. Shi, t, t, tinye, tinye. V, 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 vam. O mere vam. V, v. Wi, wi, were, were, wi. Yi, yi, yi. Yere m, yere m, yi. Z, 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 zam, zam. Ọ ya bụ otu esi akpọ ha. Ama m na ị ghọtara ya ọfụma. B, ch, d, f, g, gbe. I, gwi, hi, je, ke. Kpi, kwi, le, me, ne. Ngi, nwe, nye, pi, re. Si, shi, ti, vi, wi, ye, ze. Okay, ama m na ị ghọtara ya ọfụma. Amakwa m na ọ tọrọ gị ụtọ nke ukwuu. Chetakwa, keep subscribing, keep liking, and keep sharing. Okay, invite those of your friends, your colleagues,
your children, those of you, just recommend them to come and watch. Okay? And I'll keep doing more. I'm coming with a lovely topic. You all like it. Wait for me.